Bido n'isi. Eze Idi, nọọsụ okwu atụ. Come, come. Ndị otu ọbịa ọzọ. Ndị otu anyị. So, anyị na-atụ anyị bụrụ na ọ nọ mana na kịta ya nwere na obodo anyị tụsị anyị obi ụtọ anyị ụta wee sị ka anyị bulu ekene ekene anyị n'ịjụ ese ebule ebu jee jee bunye ndị anyị si ya na anyị na-elotu oge niile na-eme na anyị na-ajụ esi ada na anyị ka na-elotakwa ya na-eme na anyị dị very very happy na ọdụkọ maka na etu ahụ na-eso anyị, anyị na-eleta ma anyị jee chọọchị ụbọchị ndị Igbo akwụkwọ na anyị na-eme isi ọ na-atọ anyị so na anyị na-ekpe ekpere na ọ ga-adịrịsị complete ka ọ wee dọkwa bịa so anyị very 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 soon. So iwe dị ike n'anya ya na ọdụ otu a. Kedu ndị gị na ha Ee, ọ dị mma. Nwa n'ebe a nụkwa. Ọ bụ nwa. Ee, ngwa, ka m bido na onye a nọ ebe a nụnwa bụ ọnọdụ ugo Enugu Ukwu, Chief Lady Patricia Okoji. Onye a nụnwa bụ mmiri akụ Enugu Ukwu. Nke dị 16 years. Ee, ọ bụ ya bụ sergeant at arms anyị, so ejikwa na wee gwuo egwu. Ee, one Chief Mrs. Ụzọ Nwanne Mmiri Abdul, Doctor. The only one. The only one. Hey, doctor. Oh. Doctor Chief Lady Mrs. Sandra Ebunife. Hey, Obama injection. Her Excellency, Her Excellency, onye otu anyị anya dị Chief ewo anya nke mụ, anya nke mụ. Ololo. Anya ji afụ ụzọ, anya nke m ji afụ ụzọ. Ọ nyanwa Chief Mrs. Lady Obi Oke. Onye na-ene ebe a nụnwa bụ onye dị ka achọ. Ehe, ugodi ya, ugodi ya. Okwu ya dị ka achọ. Chief Lady Mrs. Nkechi Ebe. Last but not the least, nwa. Anyị mara afa, anyị mara afa gị. Iyo. Chief Mrs. Dita Lekwe. Nwa Chinyere. Ee, nwa Chinyere Enugwu kwuru nwa. O nwekwara ndị nọ n'ilo. O nwere ndị nọ n'ilo, mana anyị nwabụ representative ise ka anyị bịara maka crown. So biko, ilo ibulo ekene anyị. Say that we love her. Okay. These are seven. These are seven. No.